Ndewo. Keke ime? Adam ofuma nwanne m. Ka nwata na ha gị biko. Aha m bụ Nwada Ekwenzo Onyechukwu Antonia. Ebe ka ị bụ? Abụ m onye Anambra State. N'akụkụ ebe? Aya Belum Local Government. Ọgwụgwọ ndị ajụ asị na unu bụ ndị Igbamaka Productions. Ka isi mata ụlọ ọrụ na Igbamaka Productions? Ka m si wee mata ụlọ ọrụ a bụ anụrụ m ya n'ọnụ ezi oyi m nwoke a na-akpọ Emmanuel. Ya nwa bụ onye na-ekwu maka ha na-akọ maka ndị Igbamaka na-agwa ya na ọ ga-amasịkwanụ m isonye n'ihe a na-eme. Etu a ka m si wee mata Igbamaka. Kemgbe ị banyere n'ụlọ a? Abanyere m ụlọ ọrụ a n'afọ 2018. Kemgbe ị banyere, ọ ga-enwe ihe ọ kọtara gị ma ọ bụ ihe ịfụchazi ihe ịfụcha ọ bụ ihe mere ọ bụ ihe tụrụ anya ka ị na-afụzi? Ezigbo ihe m tụrụ anya ka m fụrụ gbasara ihe ọ gwachara m. Ọ gwara m na ihe eji maka ya wee mepee ya bụ ụlọ ọrụ bụ ka e wee wechighete asụsụ anyị bụ asụsụ Igbo, asụsụ nna nna anyị ha ka o wee zuo oke. Kamgbe m batara na ya bụ ụlọ ọrụ ọwụ ya bụ ihe ha na-eme, ihe m tụrụ anya ya bụ ihe m. Ka okwu ndụmọdụ ma ọ bụ okwu agbamume ị na-enye ndị na-achịkọta ndị isi Igbamaka Productions, ndị na-achịkọta ihe a na-eme? Okwu ndụmọdụ m na-enye ndị isi Igbamaka Productions bụ ka ha jide ka ha ji n'ihe ha na-eme dị mma, dịka ha si na-eme ejije dị iche iche. Ọ na-aga obodo dị iche iche, na-aga steeti dị iche iche. Ndị nne na nna a na-enene ya bụ ejije wee na-amatakwa na Igbo dị mma. Ọ bụrụ onye mụta nwa ọ kụziwere ya olu mba ọzọ. Nwatakịrị batazie ị na-agwa ya ihe, ị na-asụrụ ya ihe, ọ na-asụ Bekee. Asụsụ anyị a bụ ihe kwesịrị ị na-asụsụ ike. Ha jide ka ha ji n'ihe ha na-eme dị mma. Onye maka m nwere ịgwa ha. Ke ndụmọdụ ị na-enye ndị Igbo niile maka gbasara ịsụ asụsụ Igbo na ịkwalite omenala Igbo n'ebe ọ pụrụ iche? Ndụmọdụ m na-enye ndị Igbo niile n'obodo niile gbara gburugburu ka ha jisie ike hụ na ha na-akwanyite asụsụ anyị na omenala anyị na ọ dị mkpa. Igbo kwesịrị ka nne na nna ka nna atụgara anya bụ okwu. Onye mụrụ nwa kụziere nwa ya asụsụ bịa. Ọ bụrụ onye mụọ nwa ọbịa na-asụrụ nwa ya olu mba olu ọzọ. Ịpụta ime ọnwa kụziere ya asụsụ, kụziere ya omenala ka ọ mara usoro omenala obodo anyị bụ Igbo si eje. Onye maka m nwere ịgwa ha asụsụnara ụmụ ha olu Bekee. Ha na-achịkọta ha na-asụtụkwara ha asụsụ anyị, na-akọkwara ha akụkọ ka ihe Igbo si eme. Anyị nwechakwara ma nri ma akwa ejije dị iche iche. Ha na-akụziri ha ụmụ ihe a ka ha na-amata. Ọ na-adị mkpa. Daalụ nne. Anyị ekeneka gị. Ekenekwa m. Isi na aha gị bụ Sedo? Aha m bụ Nwada Onyechukwu Antonia Ekwenzo. Daalụ ekeneka gị.